Hallelujah. Amen. I make a lecture like this. Akwụkwọ nsọ mere ka anyị mara n'ụgwọ ọrụ nke Chineke na-akwụ ka mkpụrụ nke afọ ọtịdị ka akụ n'aka dike otu a ka ụmụ amụrụ na mgbe okorobịa ọsọ onye ihe na-agara nke ọma ka nwoke ahụ bụ nke chiwuru akụ a ụmụntakịrị a Chineke na-enye wee kpojuo akpa akụ ya ọtị na ihe na-agaghị eme ya mgbe ya na ndị iro ya na-ekwukọrịta okwu n'ọnụ ụzọ ama. Ekele dịrị Chineke ya na okwu ihe na-eme ezinụlọ a n'aha Jizọs. Ka ekpere Chineke. Onye nwe anyị na Chineke anyị onye kwesịrị nsọpụrụ, anyị na-enye gị ekele nke si n'ala obi anyị wee pụta imewu ihe niile ka ọ dị mma nye mkpụrụ obi anyị. Anyị kọba ọrụ ọma gị n'ebe anyị na ọrụ anyị apụghị ịkọcha ya. N'ekwa anyị na-eche nwatakịrị ya n'iru gị dịka echere Jizọs Kraịst ka ọ kpara nwa gị n'iru gị, otu a ka anyị na-eche nwatakịrị ya n'iru gị. Onye nwe anyị na Chineke anyị arịọ ka nwa abụrụ nwa edoro nsọ wee nye gị n'aha Jizọs. Ọ bụ ezie na mgbe a dị ime nwa na ndị iro bịara gbaa mgba maka onwe gị bụ Chineke gosiri gị ji bụrụ chi iwee tụba aka ike nke onye iro iwee pụta mmeri wee nye ezinụlọ o wee ruo mgbe oge ruru anyị wee nụ akwa nwa wee n'olu nne onye nwe anyị nara ekele n'aha Jizọs. Ezinụlọ a wee na-abịa iche nwatakịrị ya n'iru gị. Onye nwe anyị na-ahụ ya wee nye gị dịka enyere Samuel n'iru gị. Chineke nke pụrụ n'ihe niile gozie mmiri arụ ọrụ anyị, gozie ihe ọbụla nke na-aba nwatakịrị ya ọnụ. Onye nwe anyị na Chineke anyị aka ọbụla nke na-efu nwatakịrị ya ga-abụ aka edoro nsọ n'aha Jizọs. Kwee na-aga azụlite nwatakịrị ya n'ụzọ na n'ebu nke gị. Ihe niile dị mkpa iji wee zụlite nwatakịrị ya agaghị aka ezinụlọ a n'aha Jizọs. Onye nwe anyị gozie nne ya, gozie nna ya, gozie ụmụnne ya ndị tọrọ ya, wee na ezinụlọ a ga-esiri ike n'abalị ike n'ịmara gị. Akwụkwọ nsọ si na ndị mmụọ ozi ụmụntakịrị anụnwa na-eguzo n'iru uche ụtụtụ na ehihie n'abalị. Nye ndị mmụọ ozi gị bụ banyere nwatakịrị ya n'aha Jizọs. Onye nwe anyị na Chineke anyị dịka anyị na-eche nwatakịrị ya n'iru gị, anyị na-elotekwara gị ọtụtụ ezinụlọ ndị na-ede akwa ezinụlọ n'anya mmiri, ndị na-arịọ mkpụrụ nke afọ n'aka gị. Gị Chineke onye na-adịghị eji ụgwọ, biko anyị arịọ gị lekwa onyinye niile ndị gị chere iru gị ji n'aka iru ọma. Lekwasị onyinye ndị anya, lekwasị ekpere chọọchị gị anya, menye akpa nwa ọbụla mechiri emechi ebe a n'ụbọchị taa n'aha Jizọs. Ụmụ nwaanyị ndị a tụrụ mụọ ụmụ nwoke ụmụ nwaanyị dịka okwu nsọ gị si wee dị ka ọṅụ chọọchị a wee zuo oke. Onye nwaanyị na Chineke ya biko nara ekele na nke pụrụ ihe niile ikwu nwaanyị nkwa na okwu ga-aghaghị ịbịara mmezu n'ime ndụ anyị ka eweta niile wee nye ha nsọ gị otuto. N'ime ihe niile Chineke anyị na-asị ka ha nsọ gị bụrụ ihe a na-ekwu n'elu n'aha Jizọs Kraịst onye nwaanyị. Lekwa nne ya na nna ya na ndị ga-amụta ya na mmiri Chukwu, anyị na-eche ha n'iru gị. Anyị na-arịọ gị gọzie ha wee na ndụ ha ga-abụ nke nwatakịrị ya ga-amụta gị n'ime ya, ka ha wee nyere nne na nna nwatakịrị aka wee zụlite nwa n'ụzọ na n'efu nke. Onye nwaanyị jigidesie chọọchị nsọ gị aka ike, kwee ka chọọchị gị siri ike n'abalị ike, ka e wee nye ha nsọ gị otuto n'aha Jizọs. N'aka amara na ebere na nchebe nke Chineke ka anyị na-aranye unu. Ka onye nwaanyị gọzie unu, debe unu ma chebe unu. Ka onye nwaanyị bụrụ ihe nkiri unu, kwee ka ọ mụkwasị unu ma mere unu ebere. Ka onye nwaanyị nri nke ya metere gọzie ọpụpụ unu na mbata unu site n'ugbu a wee ruo mgbe niile ebighị ebi. Onye nwaanyị nọnyere unu right down to the baptismal font. Chineke na-enye nwa imela ekele ekele dịrị gị imela aka
Hallelujah. Amen. Biko ka anyị ga-ntị ndị anụ nwaanyị ibu na agbaga agbago na agbata agbata aga m edebe chi ọla na ala reception ebe ahụ anyị emeta ihe anyị ji maka ya wee bịa ndị ibu na agbaga agbago na agbata agbata ebe maka nna agba ọ dị na page 224 baptizim nke ụmụntakịrị n'iru ala mmadụ emewe nwa nke baptizim ọbụla nke eme ya ndị mụrụ anyị ezi ebe atụ ime mmadụ niile mụọ ha n'ime mmehie wee tọka ikwentị ọbụla ahụ mmadụ site mmiri na ọsọ ọkwa igwe na alaeze Chineke ana m arịọ ọgbakọ Chineke na site onye nwe anyị Jizọs Kraịst ka o were ọtụtụ ebere nye nwa ahụ ihe ahụ ka ọ na-apụghị inwe site n'ọmụmụ ka e wee mee ya baptizim na mmiri na mmụọ nsọ wee nara n'ime nzukọ nsọ nke Kraịst eweta ya akụkpara ndụ n'ime nke a ka anyị kpere Chineke nke pụrụ ime ihe niile dị ndụ ebi ebe site na ebere ukwu wee zọpụta Noa na ezinụlọ ya n'ụgbọ ka ha arịla n'ihi na mmiri wee gwara ụmụ Izrel nke gị wee gabiga osimiri ihe ka ihe ọbụla arụ ime ha wee nke a gosi gị baptizim nsọ nke gị onye sị na baptizim nke Jizọs Kraịst ebe a ga-ehụ n'anya ezi osimiri Jọdan wee dowe mmiri ise dịka ihe omimi anyị sachapụ mmehie anyị na-arịọ gị n'ihi ebere gị na-enweghị nsọtụ ka iwee ebere lekwasị nwa nke anya sachaa ya were mmụọ nsọ gị doo ya nsọ ka ya onwe ya ebe azọpụtara n'igwe gị ka e were n'ime ọgbọ nzukọ Kraịst ka o were guzogide wekwe na aṅụrị ọṅụ gị agbagide mmanwụ n'ime ịhụnanya were sịtụ agabiga ebili mmiri nke ụwa ahụ nke a wee bụrụ na ala nke ndụ ebiri ma usoro gị bụrụ eze ruo na wee biri site Jizọs Kraịst bụ nwa Chineke nke pụrụ ihe niile dị ndụ ebiri wee na-adị ya nwa inye aka nke ndị ji mkpa onye inye aka nke ndị na-enwetaghị n'ihi inye aka nso nke ndị kwere bụ mbilite na ọnwụ nke ndị nwụrụ anwụ anyị akpọpụta gị n'ihi nwa nke ka ihe onwe ebe ọ bịara baptizim nsọ nke gị ka o welata mmaara na-ete n'ime ọzọ nke mmụọ nnara ya onye nwe anyị chikwere ọkwa gị hụrụ n'anya ezie sị rịọ na ọ ga-enye onyocha ọrụ unu ga-achọtakwa ka ọ na-akara n'ụzọ a ga-emekwara unu ụzọ ahụ nye anyị bụ ndị na-arịa ugbu a ka anyị bụ ndị na-achọchọta na ihe ụzọ nye anyị bụ ndị na-akụ ka nwa nke a wee nwee ngọzi ebibi nke ntacha gị nke eluigwe ka ọ bịa na ebe ebibi nke pụrụ na mkpọsite na Jizọs Kraịst bụ onye nwe anyị na-enwe okwu nke ozi ọma edere site n'aka St. Mark n'isi nke iri amaokwu nke atọ a wee kutere ya ụmụntakịrị ka ọ wee metụ ha aka ma mgbe ndị na-eso ụzọ ya bara ha mba ma Jizọs hụrụ ya iwe were nke ukwuu ọsị wee metụ ụmụntakịrị mepụta mmiri egbochiri ha n'ihi na alaeze Chineke bụ nke ndị dị otu a n'ezie asị m ụlọ onye ọbụla nke na-agaghị ara alaeze Chineke dị ka nwatakịrị ọ gaghị abalị ime ya ma ọnụ o wee kwuru ha n'aka ya bikwasị aka ya ma wee gozie ha nke ọma ndị m hụrụ n'anya ụnụ ahụ n'ime ozi ọma nke a okwu nke onye nsọpụta anyị Kraịst ka o tutu ka ebutere ya ụmụntakịrị ka o tutu ahụ ụta ndị na-egbochi ha ịbịakwute ya ka o tutu mmadụ niile ha sịrị emehie ha ụlọ ahụ site na omume ya n'ihe ọ mere nke pụtara ihe ka o si gosi obiọma n'ebe ọ nọ n'ihi o kwuru n'aka ya wepụtasị aka ya ọ gọzie ha nke ọma ya mere onye nwere obi abụọ kama kwụsị ike na ọ ga-anara nwa nke azụ ebe a n'obi amara ọ ga-ewekwa aka ebere wee si ihe na-arụ ọ ga-enye ya ngozi nke izi ezi ọ ga-enyekwa onye ezi na ezi n'ihi ka ebe obi anyị ụzọ ọkpụrụzọ n'obi ọma nke nna ahụ nke eluigwe n'ebe nwa nke ahụ nke e kwutere ọrụ anyị tupu anyị ebe anyị nwere obi abụọ ma ọ dị otu obi amara wee kwere ọrụ ịhụnanya anyị nke a iweta nwatakịrị ọbịa na baptizim nsọ nke ya ka anyị were okwukwe na obi nsọpụrụ kelee ya ekele ka anyị sị Chineke nke pụrụ ihe niile onye ndị pụrụ ebighị ebi nna anyị nke eluigwe anyị ekele ya ekele obi dị umeala n'ihi iwedata onwe gị wee kpọtara anyị na ọmụma nke amara gị na okwukwe n'ebe ị nọ mee ka ọmụma nke a baa ụba mekwa ka okwukwe nke a sie ike n'ime anyị dị ebi nwere mmụọ nsọ nke gị nye nwa nke a ka e wee nwa ya ọzọ ka e wee dokwara ya nketa ebi ebi site na arụ onye nwaanyị Jizọs onye dị ndụ na-abụkwa eze onye gị na mmụọ nsọ
ugbu a na mgbe niile. Ndị mụrụ anyị ezi ya na-eweta nwa nke anụ abịa ga-eme ya baptizim. Unu ekpewe ekpere ka onye nwe anyị Jizọs Kraịst welata onwe ya ịnara na ịtọpụ ya n'ime mmehie ya n'iwere mmụọ nsọ doo ya nsọ n'ihe ya alaeze nke eluigwe na ndụ ebi ebi. Na n'ụgbọ na onye nwe anyị Jizọs Kraịst ekwuwa nkwa n'ime ozi ọma ya ihe niile ndị ọ kpewere ekpere nkwa nke a na-atụ nke ya anyị debe n'ime nzube ezi ya. N'ihi nke a mgbe Kraịst kwesịrị nkwa nke a n'akụkụ nke ya anyị ikwe nkwa ezi site n'ọnụ ụlọ bụ ndị mbe ya where are the sponsors? were wepụ otozu ibu ya n'onwe ya na ya ga-achọ ekwensị n'ọrụ nke ya niile na ya ga-ekwu okwu nsọ nke Chineke mgbe niile na ya ga-edebe iwu ya niile n'obi kwere ekwe. Ya mere ajụla m uru bụ sponsors. Gị n'aha nwa nke a ị jụrụ ekwensị n'ọrụ ya niile mgbake efu n'ọtụtụ nke ụwa ya na ọchịchọ akụkụ niile dị ya na agụụ nke mmehie dị n'anụ arụ ka ị ghara iso ha ka ha ghara idu gị. Ikwere na Chineke bụ na nke pụrụ ihe niile onye kere eluigwe n'ụwa. Ikwere na Jizọs Kraịst bụ ọkpara ọ hụrụ naanị ya bụ onye nwe anyị na-atụrụ ime ya site n'ike mmụọ nsọ na nwa agbọghọ ama nwoke mere bụrụ ya na ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate na-akpọgidere ya obi ọnwụnwa elie ya na ọrụdara ala mma n'ụbọchị nke atọ n'otu ya ndị nwa obibi ọzọ na ọrịgoro eluigwe na-anọdụ n'aka bụ Chineke bụ na nke pụrụ ihe niile nọ n'ebe atọ ga-esire n'oge ikpeazụ nke ụwa ekpebide ndụ na ndị nwụrụ anwụ. Na mmụọ nsọ na nzukọ Katọlik nke dị nsọ na mmekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ nke anụ ọrụ na ndụ ebi ebi na ọnwụ gabiga. Ihe niile nke a ekwesịrị m ya ike. Ị na-achọ ka eme gị baptizim n'okwukwe nke a? Ị ga-ewere obi kwere ekwe na-edebe ọchịchị nsọ nke Chineke na iwu ya niile. Ị ga na-akpara niile n'ụbọchị niile nke ndụ gị. Chineke onye ebere wee ka elie atagbu ochie n'ime nwa nke n'oge dị otu a na a ga-ewere mmadụ ọhụrụ n'ime ya. Kwee ka agụ mmehie niile nke dị na-arụ arụ nwa n'ime ya ka ihe niile nke mmụọ nsọ dị ndụ n'ime ya tokwa n'ime ya. Kwee ka o nwee ike na imerisi ekwensu n'ụwa na anụ arụ. Kwee ka onye ọbụla nke nyere gị nabata n'ọgụ n'ije ozi nke anyị nke were kwesị ome nke eluigwe ịkwesịrị dịka uwe ka enyekwa ya ndụ ebi ebi site n'ebere gị onye nwe anyị Chineke dị ngọzi onye dị ndụ na-achịkwa ihe were n'uwe ebi ebi. Chineke nke pụrụ ime ihe niile onye dị ndụ ebi ebi gị ọkpa gị bụ ga n'anya oke Jizọs Kraịst onye mgbara mmehie anyị ọwụzi mmiri na ọbara kachasị oke ọrụ n'akụkụ ya onye ndị na-eso ụzọ iwu ka ha jebe mba niile ka ha bụrụ ndị na-eso ụzọ ya na-eme ha baptizim baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. A na-arịọ gị ka ịrụ arịrịọ gị nke nzukọ nke a doo mmiri nke a nsọ dịka ihe ọmụmụ n'ihi ịsachapụ mmehie. Kwee ka nwa nke a ga-ejebe baptizim n'ime ya ugbu a ka ọ nata izu amara gị ka ọ dịgide n'ọnụ ọgụgụ ụfọdụ nke ndị okwukwe na ndị a rụtara site na Jizọs Kraịst. Amen. One car. Chukwuka Sean. Chukwuka Sean. David Sean. John Sean. Can you get the other Sean instead of John? No one to shut up, and that so now John, Chukwuka John, Amen. The baptism, Amen. I am now one of the two was okay life. I am covering you about the equipment no ga-alụ dịka nwoke megide mmehie n'ụwa na-ekwensu n'oge eguzosi dịka ezi onye ọbụla uru nke Kraịst wee ruo ọgwụgwụ ndụ ya. Chukwuka John. No,
ka anyị kelee Chineke nke pụrụ ime ihe niile ekele banyere amara ndị a ka ekpekwara ya ekpere anyị n'otu obi ka nwa nke a wee dị ndụ ya fọdụrụ dị ka mmalite nke a ekpere nke onye nwe anyị Nna anyị dị n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ime ihe ị na-achọ, ike isi eme ya n'eluigwe, emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị taa ezigbo anyị taa. Gbaghara anyị ọjọọ dị na mmehie. Ịta anyị mmadụ anyị ọjọọ. Edubala anyị n'ime ọnwụ. Dọpụta anyị n'aka ajọ ihe. Amen. Amen.